Ekenekwa ngị ọhaneze ndị Igbo na-ege m ntị biko ebi nọ na-enene masị m ya ọmamelu nwoke ya ọmamelu nwaanyị nọ n'ụbọchị nke taata. By this time after this video, Zion 100 days fasting na-achọ ebido, and Ebuka Obi send a message to his followers. Do not be distracted. To ihe ọbụla na-eme and to everything na-eme na social media, do not be distracted. Because you spiritual enough, you can discern and read the handwriting on the wall. You should know that a lot of things now eager on. So please and please, do not lose focus. And that was also made towards that video. When he was on again, because no matter how you want to sugarcoat it, let me tell you, no matter how you want to sugarcoat it, Ezugo, my brain. Ezugo, my whole name. Ezugo makesi ekwoku. You may not like his approach or anything, but when it comes to somebody understanding the depth of what people are doing or the depth of somebody's speech, he is one of those people that understand what is really happening. It's just so sad now people are threatening him because of Oku and Wanaga on. It's just so shameful. So shameful na Madiano send the Madi via email sending in Canada that no just take here a silent able yeji just abahanagi one nisi igaba konya wepo na ihe gbasala Mbaka unu na-ekwu ya. Can Mbaka say that such thing? Can Mbaka or Mbaka zigide ekwu that thing na-ekwu? You people just know in the midst to na men na chegasa ihe ụka ji wee dị ebube just because na like your mmadụ. Ka emelu no nwa ya ebele. Ka emelu no nwa ya ebele. If you cannot make peace in this situation, naga kuoku de mma kuoku ya dị obi ụtọ kuoku ya bụ mago that's all we have onya anu ya si okay onya is making sense. If you cannot say that, if you cannot do that or say it, better remain silent, because Bible says a fool when he is quiet is also regarded wise. The next end of this video, Gordon. Zionites, God bless you, protect you. Tomorrow is the D-Day, the day the whole angels are waiting for, the day cherubims and seraphims are waiting for. The global 100 days fasting and prayer 2025 is about to kick off tomorrow. Be focused as I declare it tomorrow. Be connected. Be careful not to allow anything, anybody to distract you. Hebrew 12 verse 2. We look unto him, the author and the finisher of our faith. Don't be distracted. Be focused. Be focused. It's 100-day step to an unending testimony, an unending joy, an unending spiritual blessings and the physical. Do not be distracted. Be focused. I do pray for you. Evangelist Ebuka Obi loves you so much. Zion, we move. God bless you. Tomorrow, I'm going to declare it open on the mountain. Then I will fly back to Nigeria. God bless you. It is well with you. I love you. So in your mind, in a chair, Evangelist Ebuka Obi will to the level of Ebia Kwasri within them will live. Mogono nwere fe na ya apụ nwoke jegodoro ịkwado maka the heavy something good not on the way coming. Have you forgotten no this season can then ebe akwa si ebe akwa? This is this by the end of this program ana acheba ka ya amụkwa people from America 1 or 10. This is the time ịmana ofe ife ndị mmadụ amaghị ọwụ na the history of attack on Zion started from the first day the America announced that first heavy ego dalodant. That day attention in the Madanine Tonoro to Ebe Evangelist Ebuka Obi. Remember, back and the Madobidoro controversy, my J Park of a guy Jew a Jero factory. Ishetago. So, okay now, what to see Maki Fedoniru Nabia. Okay na akwadosi ike ka ha hazie dụkọ ya adụ ịghọtago ka ebuba wepụta ọfụma na this 100 days fasting and prayer. Amara na achọ ndị ya bịa kwasịrị
ka market women. Mụkwara mbaji na-akarị ịhụ n'ọkụ. Mbaji na-akarị ịhụ n'ọkụ. We're bechagodu. This is the reply onyere ha. If ọ gwara ụnụ biko go kwado onwe maka na a na-achọ ịba na the season of great encounter. Go. As a Zionite, this 100 days period is very, very important to you. And it should be more important to you than almost any na-akọ. That go happen then akwasịrị. Ndị kpọwara akwụ, ndị kpọwara ose, ndị kpọwara ogu, ndị kpọwara ọra. Fana akwasịrị. Go. The real men na-eme the doings. Go. Boys na-akọ dị asịrị. Nwoke no shog, nwaanyị nwere akụkọ. So I just want to say without a sweet reply. What it means is that na nwoke was one nwoke. I go nwoke na aga ahead. Nwoke ahi na ya nazo. Share this video because share this video. It is very important. This is the word from the great prophet, the prophet of all time. Oversize nda amụma. Onye amụma dị ike ma na-ewu ewu. Onye amụma dị ike ma na-ewu ewu. The prophet for this generation and the prophet for this end time. The prophet for this season. Onye ọ na-ewe nya na-ewe. Onye ọ na-ewe nya na-ewe. Eshekwani bụ family of 4. Eshekwani bụ family of 3. Eshekwani bụ family of 1. Eshekwani bụ ụmụnna of 12 or ụmụnna of 17. Mana bịara egbo evangelist Ebuka Obi na-achịkwa congregation of more than 20 million people anya. Imho na ifu ga-efuo. As a father ewu, you maintain peace na your little parish ebe ino. Eshekwani bụ parish ebe ino. Even na parish house ebe ino dadro. Mana i nwere time ebe na ama onye na-achịkwa flocks of over 20 million people anya. Emo na ofufu ka ị na-efu. Ofufu ka ị na-efu at a double quick march. Maximum respect to all other reverend fathers. All other Catholics, Anglicans and other denomination of all churches. Ndị mindiri onwe ha na-agba ose n'igwe anyị na-agba na-akọtara Chukwu mmadụ. Ndị ọwụ ndị recognize the fact that na n'ofu ala ha ji ka anyị na-achịrị efi, n'ofu Chukwu ka anyị na-efe, and na heaven is the goal. Ndị wepụrụ anya na denomination jikwa wee sị ndị adị netu mmadụ anya, ndị na-agba ose ime n'igwe a collectively. Ndị ahụ wepụrụ ekworo, wepụ anya ukwu. Ndị adị ene mmadụ anya n'iru. Ndị mma na ụka adọrọ n'eluigwe. Maximum respect to all of them. Ipuchekwa na ndị fada niile na ndị, and that is why when Evangelist Ebuka Obi talks about this ndị fada, he is not actually generalizing everybody. Etu anya wepụta ikwu ọnụ nwere onye Nnewi enwude na-ezu ohi. Ọ bụrụ ndị Nnewi niile ka ikwuru na-ezu ohi. Na o nwere onye Abaga na-enwuderu na-ezu ohi. Ọhụ ndị Abaga na niile. Ọhụ ndị Abaga na niile enwude ohi. The other day, Evangelist Ebuka Obi was in Nsukka to go and ka o jekwiri fada Okunere on ọbụla fada ka ọwụ. Ọ bụ reverend fada ka ọwụ. That reverend father also no mentor ya no reverend father call. So how much if I name prepare for the 100 days on yard very important. That is the most reply I need to get that, because now this program from beginning here to end there na chahoko, even end there na ka chahoko, because on na end there kife nya end there kife na agboju ha nya go kife na agboju ha nya. Ndị America ya da kwado kwa ogburigwe ha ya to this time around. Ha to ogburigwe nke this time around. Ndị ya akwisi na ndị ya ije ha go transformer nwere ike ije ha go transformer. Ọkwa ogoro onye jụrụ ajụjụ si ego one ka iji. You go here this time around. Ka ụbọchị taa mara anyị mma ndị nke m. Share this video.